amahano nka mmadụ esi wee wole aka ya wole ego ihe jegoro ife ya egbu nya poison ọ na-eme ndị ọzọ pụta ha etiri mmadụ nya ka mmadụ ya eji aka wole ego na akpa jegoro poison ya egbu ụmụ nwoke minimize na aka na constant abuse of ọgwụ ike anyị na-aṅụ. Ana m eti mkpu ihe ịgbagharịa na rehabilitation center dị iche iche ifu ebe an able-bodied man ya ejesukere ana ewuru asị na na-enye treatment n'ife o ji aka wee metala onwe. Gbagharịa na psychiatric hospital ndị ebe niile ifu ebe able-bodied man ya dọ na ọgwụsazi ọwa asị na ọ na undergo rehabilitation n'ife o ji aka were ego ejegolu n'onwe. Ebe njeru nwanne nya aka lụrụ fu ebe nke gbawalụ kulos ka ọgụnụ gbacha ya wee daa na-agbọ ana-akwa mmiri nya ji aka je wole ego golu datin and all damage go the way some of them see I think they lead to some extent domestic violence, to some extent a threat to the society. You want to go ụfọdụ na-aṅụ chefu apụta gbuo nne ha, ụfọdụ na-aṅụ chefu apụta gbuo nna ha, gbuo nwunye, gbusisi ụmụazị. Ọ na-atọ dị ụtọ ọkwa wụrụ ife na-atọ ụtọ asị na gụnụ mere ka edi ife dugide wee duru ogu ịmarụ grupu ahụ ị na-eso na-emeghị iji aṅụ ife a afrom ife do fun about it. We do all manner of nonsense just to catch fun. What is so kedu ife na-atọ ụtọ? What is so sweet and fun n'ife iji destroy onwe gị, ị na-emebi onwe gị emebi. Iya afụ onye du fresh obido ha enwe ife ọkaba nka ifu mmadụ nọ na okorobịa na-aka nka ajọ ndụ ka m na-akpọ mmadụ n'ụkata wole ego jee n'afịa jegolu poison ya wachi tiri ihe na nni n'eze ka ị ghara ire nyezi ka ihe eji aka wole ego jegolie. Ụfọdụ sef ị na-eso ha ịdaghị aṅụ ewerie n'iwu juman ịghọtago ewerie n'iwu juman iweru peer pressure wee banye na unnecessary life ịma na ọdụ addictive ịṅụwa ha ya ya dazi echiche. Even a lot of people nwere ego wee ṅụwa ife niile a o reduce ha to zero. Isi from isi Igbo itiwe gom itiwe kolos itiwe ekerife a na-akpọ nke eni a lot of ọka nkụ ma mkpụrụ mmiri sọsọ highness ị na-achọ highness ka iwee jemitie the most high. Ṅụma na ọgwụkwọ ndị Imo steeti ṅụma o wolu cup wee na-egbo ya egbo pocket wee na-egbo ya egbo. Ịghọtago ekwu m na in many years to come ndị ya agbaala ya aka nkụ ma ndị gbawa n'ala ifu dị mkpa mmadụ na 50 years ọ ka nọ na-akwụgharị onwere ike think nwee anything o nwere ike imenwu ka o wee better life ya ị na-aṅụ ife. Kpagara ike na rehabilitation centers anyị nwee, kpagara ike na psychiatric hospital, ma ndị nọ n'ụlọ ma ndị na-akwụgharị n'ime afịa ma ndị nya nọ n'ụlọ wee wuru disaster wee nyere ụmụnne ha na family ha. Kwụsị na ịṅụ ife ọnụ na-aṅụ, kwụsị na ịṅụ ife ọnụ na-aṅụ. Parents these days ndị ka nwee ndị na-etolite monitor movement nwa gị, họcha association ọ na-enwe mara ndị nya na-awe because na bad characters na corrupt good one. A lot of these things are through association, peer pressure, omeghe ọdụ ndị otu na-eme omeghe ọdụ ka ya sị na ya afụ na onwe people like me I don't care. Ife ahụ m chọrọ iri ka m meri, ife ahụ m chọrọ iri ka m meri. Ngwa mmadụ na mmemme na 20-something years the first alcohol was made of ice wee baa m ọnụ n'ụwa ya ekweta. 20-something years, almost heading to 24 years ka m ji wee test the first alcohol m test n'ọnụ. Ịghọtago mazie na from 24 down mgbe peer pressure na aka nkụ, mgbe ahụ your friends were pụọ eweta mọt aṅụọ mọt nwụchakwa mọt ewetakwara ha mmanya ka e wee na-ata m afụ ekwesị wetakwa mọt ọzọ aṅụkwa mọt ewetakwa the third bottle asịkwasị weta mọt aṅụkwa mọt ife eji eme ife niile ahụ ka e wee mụọ m amụ mee mụ ka m wee na-aṅụ ya until time ahụ mma na. Ịghọtago. So I don't know why peer pressure ji disturb. Of course it is just normal, but watch the association ụmụgụ na-follow now to avoid you losing them. Ịzụwa nke ụzụcha nke gị ọ pụọ n'ilo o jebulu ọzụzụ nke aka na wee bubata n'ime be ego na ya anụba.
constant abuse of ọgwụ ike and ụmụ ọgwụ a onye ife na-edestroy ụmụ okolobịa anyị kịta nya na-edubu ụfọdụ n'ohi nya na-edubu ụfọdụ na ntọ nya na-edubu ụfọdụ na a lot of crimes also ka ha wee sustain, not even necessary to make money and better the life of their family, but to make enough money to be able to buy ife ahụ ọ na-aṅụ oge ọ na ọgụrụ ya. Ịghọta ka ifu onye ọwụwa ifu onye ahụ na ọdọba ka onye ala mara n'ofugo ifu ya oge ọ na-achọ nri ya eri afụpụghị nri ya eri eje zuru nke mmadụ ọbanye ụfọdụ na ije zuo ohi mashin mee. Ịghọtago, and ha nọrọ ebe ahụ ha na-aṅụ ife a ọdụ ka ya sị na ụtọ na-ebukọsị ha ncha niile, ụtọ na-ebukọ ha ncha. Ịkpọrọ ya jee ebe ọfụ olu ha ebe ahụ osereti ahụrụ ndị ṅụrụ ife dị ebe a hapụ ndị si dị mma. Ọgwụ na onwe ndị na-esi ife isi dị mma mana ya agụtakwanụ ha one ya agụtakwanụ ha one. Ụfọdụ n'ime ha bụ ndị mmebenarị mara ife ha mebenarị ife ha wee bido ise. Only few percentage of them na-ese wee wụrụ mmadụ. Ịghọtago, so cheki enu na cheki enu ọgwụ na mmadụ nọkata ịgụkọ ife ị na-eme mmadụ na ị na-aga n'iru ịdaghị aga n'iru ịkwụsị ya. Inene enunu asị na learn by experience. Okwu experience ndị ife atikwasị ya n'alụ wee mụrụ wee gba ọsọ. Abstinence will like abstain from it. You must not necessarily either addicted with something. You can actually help yourself. No matter how difficult it is, you can actually help yourself. You gotta go. I'm just saying this. I'm just thinking out loud. But at some point, I think na abuse of ogwika so now the highest ever na contribute to crime. I when Anambra State and in the southeast today, and only men na mmadụ nọrọ dịka a threat to the society because ha na-adụ too aggressive. Go ha na-adụ too aggressive, even to their parents and to their siblings and sisters. Onye aha esi ife, onye aha aṅụ ife ọṅụṅụ ka nwee chances of thinking right. Hapụ ndị gwa ahụ na ichebe echiche anọ na-ebute inspiration. Mba ha ọha ụcha gọvanọ, ọha ụcha the richest people enwelu, ọha ụcha ndị make channel history in all careers and aspects of life. Ebe ọ na-ebute inspiration, ebe ọ na-ebute inspiration. Ịna nna akụ egwu onugwu onu awọ, inwe voice, inwe talent na egwu, ije sewe Igbo sechi Igbo bata basudu ịghọ Sarindion ma ọ bụ ịghọ Two Face ma ọ bụ ịghọ Wizkid. Onye gwara ọkwa egwu amara ịma na Wizkid ha kụgido n'alụ nwe fem wee bịara bido sewe ụmụ ife ha na-ese. The moment ha sewekwara ife ha agha kalụọ ife remakịta ọdụkọ udene mmiri chọrọ ibu, mana ịma mgbe o bidoro kụwa egwu ọkụwara egwu ọfụma ịma ife oke ọdụ kịta ife ọdụkọ udene mmiri na-achọ ibu. Biko eziokwu ka ihe ada ekwu iwu ahụ na ya like ya mana emechaa ya like ya ịghọtago ka m pụtakwa unu.